ụmụnne m ekene m unu biko mkpesa ka m ji wee bịa ndị mkpesa a na-elizi m nne na-alụ asị na otego distin ji ewe m iwe na-eme ka m die nya mana taa nsị ka m kwupụta ya nwaanyị o ji awa onye ọkada nya awa n'ezi asị ọrụ ndị Abakaliki onye keke nya awa n'ezi asị ọrụ ndị Abakaliki onye krọs Ame Road ma ọ mara krọs asị ọrụ ndị Abakaliki onye na-eme eri na onye na-akpa agwa ọjọọ asị ọrụ ndị Abakaliki why ke the reason ihe a na-eme Abakaliki ndị Igbo megharị ọ na-asọrọ ndị Abakaliki ọ dịzie ka asị na ndị Abakaliki nwa bụ ndị Hausa all those things na-ewefe iwe ọnya na-eme ha ji enwe anga issue gị na ha mezi ife ma ị bụrụ onye Abakaliki ya fefe iruo na because na unu akparị ndị Abakaliki mee iji were eme ihe ọ na-alụrụ ya nsogbu anyị gị because iwere ya asị nwanne iwe nye asị nwanne ọman treat gị like that ka anyị kwụsị na this thing anyị adịgo anyị nwa ndị Igbo kwesịrị anyị nwa ife nke ịpụta na-akpali ndị Igbo ibe anyị for what Abakaliki nwere obodo makara ife n'ala Igbo na Abakaliki nwere obodo makara ife mana amamife sef o nwere obodo and ịfụnanya fa nwekwuru ebe ọ bụ mụ onye Anambra ọ bụrụ na m bụ onye Ebonyi steeti wee na-eme ụdịka komedi na-eme na mma enwego 1 million followers na Facebook a mana mma enwego 1 million followers in all platforms because fa ejiri anya afụ nwanne fa na-eme anything ha ga-enyere ya aka any means mana apụta na-akpọfa n'ọnụ why ọ dịrọ mma enwere m 2 of my brothers na anụ nwanyị bụ from Ebonyi State and 2 of them bụ the best sister-in-laws you can ever wish to have. Yes, ndo na ofu enyi mefa na anụ onye Enugu mana onye Enugu ahụ na Ebonyi ka amụrụ ya na Abakaliki ka amụrụ ya oto na Abakaliki gụọ akwụkwọ na Abakaliki. Yes, almost na onye Abakaliki ka ọwụ and ọwụ a good wife and ọsọsọ nwaanyị Abakaliki ka ọ ya wee nụa number 1 nwaanyị Abakaliki enwere efe ịgba n'ezi number 2 nwaanyị Abakaliki ya akwọ nwa na-azụ dịrị ime na-alịta udeki na-ebugo blọkụ n'elu na-awụ concrete na-agba mbọ na-ebugharị ose na-eje ose na-agba mbọ na-enyelu di ya aka and they are not materialistic ọfịa karịa ifo ebe nke nwaanyị tinye Brazilian hair ma ti mbọ ma ome they will give you everything you want in a wife. Wisdom kwu ha nwere ọkpụkpụ aka ume ha nwere ya so why eji akpụrụ fa n'ọnụ why eji awụ achọ ịma atụ ndị iberibe were Abakaliki ka anyị kwụsị na ya Igbo niile wụ ofu obodo ọ na-efu ndị isi dị mma ị ga-afụkwa ndị isi adịrọ mma after all nze mụrụ ndị isi dị mma mụọ ndị isi adịrọ mma mana ha niile bụ gịnị ụmụ nze ka ife anyị na-ekwuru ife a fiọfịa gara aga ọnụ maka ntị gị ịfụ anya gị nwa gafete mbọsị ọzọ wee nụ ka ya mmadụ mere ife isi ọrụ onye Abakaliki ịkọwalụ m ife ndị Abakaliki mee gị